n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke ise n'oge emume anyị ji echeta ahụhụ na ọnwụ nke Kristi. Anyị agbakọtago ọnụ n'obi Chineke iji were okenye maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ahụ niile na ngọzi ya, ka anyị na-ewelukwazi onwe anyị na-erinye n'aka ya, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agbazi, ka ọ na-anọnyere anyị. Anyị na-echetakwa n'ụzọ pụrụ iche na aja masị n'ụwa nwanne anyị nwanyị onye rapụrụ ụwa n'ụwa, Joy, na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi na ndokwa. Anyị na-erinyekwazi ezinụlọ ume ọzọ ndị na-eme mmemme nke alụmdi na nwunye ha. Anyị na-ayọ ka Chineke na-agọzikwazi ezinụlọ ha. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazie isi ana runye Chineke ebumnobi ndị ahụ. Ndị Charismatic Renewal na-erinyekwazi masị n'ụwa iji wee yọọ ngọzi n'isi ndị ụkọchukwu na ndị echichi niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Anyị yọọ dị nwenụ Chineke anyị,
nwa gị hụrụ ụwa n'anya nke ukwuu, nke na o were onwe ya nye n'ọnwụ iji gbapụta ụwa. Biko nyere anyị aka ka anyị were ụdị ịhụnanya ahụ na-aga njem anyị n'ụwa n'ụwa. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ihe onye nwe anyị kwuru, onye ahụ mere ka ụzọ gafee n'oké osimiri, bịakwa si na nnukwu mmiri kwa okporo ụzọ, onye na-eme ka ụgbọala na ịnyịnya na igwe ndị agha gbasara n'ọhịa ekuliteghị ọzọ, wee menyụọ ha ka emenyụrụ ọkụ. Ọ dịghị mkpa ichetakwa ihe gara aga. Ọ bụghị ihe mere mgbe ochie ka a ga-atụgharịwa n'obi. Lee anya, ana m eme ihe ọhụrụ. O bidolarị ugbu a na-apụta ihe. Ọ bụ na unu anaghị ahụ ya? N'ezie, ana m arụ ụzọ n'ime ọzara, na-arụkwa okporo ụzọ n'ara tọgbọrọ n'efu. Anụ ọhịa ga-asọpụrụ m, ma nkịta ọhịa ma enyi nnụnụ, n'ihi na ana m etinye mmiri n'ime ọzara, bịakwa na-etinye iyi n'ala tọgbọrọ n'efu, iji nye ndị m họtara ahọta mmiri ọṅụṅụ. Ndị m kpọrọ maka onwe m ga-ekwe ukwe otito. Okwu ose bụ ụwa. Lee ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Ebube onye nwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Mgbe onye nwe anyị zọpụtara Zayọn n'ọnọdụ ịgba ohu, ọ dị ka ihe mere na nlọ. Mgbe ahụ ka ọnụ anyị bụ sọ ọchị, egbugbere ọnụ anyị abụrụ sọ ukwe. Lee ọrụ ebube onye nwe anyị rụọrọ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Ndị ọgọ mmụọ n'onwe ha na-asị, lee na ọrụ ebube edinwene rụọrọ ha. Lekwanụ ọrụ ebube onye nwe anyị rụọrọ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Lee ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Onye nwe anyị, zọpụta anyị n'ọnọdụ ịgba ohu, dịka mmiri na-asọ asọ si eme n'ala kpọrọ nkụ. Ndị bụ anya mmiri na-akụ mkpụrụ ihe ga-ejiri ọṅụ na-aghọrọ ha. Leenụ ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Ha bụ anya mmiri
buru mkpụrụ ihe ha na-akụ na-eje n'ubi. Ha na-ekwe ukwe mgbe ha na-alọta buruchaa ihe owuwu ubi ha. Leenụ ọrụ ebube Onyenwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Filipaị. N'eziokwu, agụrụ m ihe niile n'ihe lara n'iyi, n'ihi na uru ahụ nke kachasị ukwuu bụ ịmata Jesu Kristi onye nwe m. N'ihi Kristi anarala m ịla n'iyi nke ihe niile m nwere. Agụkwara m ha n'ihe mkpofu ka m wee rite Kristi n'uru, were hụ ya n'ime m. Mgbe ahụ ezi omume m agaghị abụkwa nke aka m ọzọ, ma ọ ga-abụ nke sitere n'idebe iwu, kama ọ ga-abụzi ezi omume nke sitere n'okwukwe mmadụ nwere na Kristi, bụ ezi omume nke dabere n'okwukwe nke Chineke na-enye ndị nwere okwukwe. Ihe dị m mkpa bụ ka m mara Kristi, matakwa na n'ime ike nke mbilite n'ọnwụ ya, ka m wee keta oke n'ahụhụ ya niile, wee yie ya n'ọnwụ ya. Ọ dị m mkpa ka ọ bụrụ na ọ ga-ekwe mee ka m ruo n'isi nke ndị nwụrụ anwụ, ka m ruo isi na ndị nwụrụ anwụ bulie. Anaghị m ekwu na emetachala m ihe niile dị mkpa ugbu a, ma ọ bụ na ndụ m ezuola oke n'ihe niile ugbu a, kama ana m agba ọsọ ike na-aga n'ihu ka m wee rite ihe ahụ a na-agbata n'ọsọ, ka m wee nwudo, ọbụgodu na ọ ga-ekwe mee ihe ahụ Kristi Jesu kwadebere m n'ihi ya. Ụmụnna m, n'eziokwu, ana m eche na-emekwa m ka m hụ na anaghị m eche ka m nweta ihe ahụ m na-achọ ugbu a, ma otu ihe ka m na-eme ugbu a. Ana m ebufe ihe gara n'azụ, jiri ọsọ na-agba ka m wee chụkwudo ihe dị n'ihu. Ya mere, ana m agba oke ọsọ, ana m aga n'ihu ebe a ga-ebi ọsọ ka m wee nweta ihe m na-agbata n'ọsọ, bụ ọkpụkpọ ịbanye na ndụ eluigwe ahụ nke Chineke kpọrọ anyị site na Jesu Kristi. Okwu konsebuwa na-ekwu ugbu a sị, lọghachitanụ azụ, werenụ obi unu niile bịakwute m, n'ihi na abụ m sọ ebere na ịhụnanya.
Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu wee gaa n'ugwu Oliv. Mgbe o ruru isi ụtụtụ, ọ pụtakwara ọzọ n'ogige ụlọ nsọ. Mgbe ndị mmadụ bidoro na-abịakwute ya n'igwe, ọ nọdụla ala malite ịkụziri ha ihe. Ndị odeakwụkwọ na ndị Farisii wee kpụtara ya otu nwanyị ejidere ebe ọ na-akwa iko, wee kwụba ya ọtọ n'etiti igwe mmadụ. Ha wee sị Jesu, onye nkụzi, ejidere nwaanyị a ebe ọ na-akwa iko. N'iwu anyị, Moses kwuru na eji okwute tụgbuo nwaanyị mere ihe dị otu a. Ma gịnị ka ị kwuru? Ihe a ha kwuru bụ ọnya ka ha kwere ya, iji si n'okwu ọnụ ya wee nweta ihe ha ga-eji bo ya ebubo. Sọ ihe Jesu mere bụ iji nwayọọ hụdata ala, were mkpịsị aka ya na-ede ihe n'ala. Ma mgbe ha nọgidere na-ajụ ya ajụjụ, Jesu kulitere sị ha, onye ọbụla n'ime unu nke na-emehiebeghị mbụ, ya buru ụzọ tụọ nwaanyị a okwute. Mgbe o kwuru ihe a, o hulatara ala ọzọ na-ede ihe n'ala. Ndị ahụ jiri nwayọọ nwayọọ na-apụ n'otu n'otu, malite na ndị okenye. Ha hapụrụ naanị Jesu na nwaanyị ahụ, onye guzorokwa ebe ahụ. Ha kwụbara ya. Mgbe Jesu kulitere, ọ sịrị ya, nwaanyị, olee ebe ha dum gara? Ọ dịghị onye ọbụla ọzọ mara gị ikpe? Nwaanyị ahụ zara ya, onye nwe anyị, ọ dịghị onye ọbụla. Jesu wee sị ya, mụ onwe m agaghị ama gị ikpe, kama lawa, site ugbu a gaba n'ihu, emekwala njọ ọzọ. Oziọma ka o si bụrụwa. Otito dịrị Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ. Ụnụ ọma ndị a ga-enyela aka. Ndị a niile na-anọ saịdị a. Ndị ọbụla oche ha bụ saịdị a, unu niile inyela ha aka. Ha niile. Ọ bụrụ ndị nọ n'ụlọ ụka, nọ ndị anọrọ ebe a. Ọ ndị akụ niile inyela aka. So ndị na-ekwesịrị na-abịa ụka na-anọ saịdị a, unene ha, a ga-enyere ha aka, ha niile. Bunie ya, bunie ya, bunie aha ya. Enu onye kere ụwa kachasị nwanne m bụ nye ya.
bunye ya, ndị nna bunye aha ya. Chineke kachasị mmadụ niile elu, onye kere ụwa kachasị agbọghọ bunye ya, okoro bunye ya, ụmụaka bunye aha ya elu. Chineke kachasị mmadụ niile aga m ebunye ya, aga m ebunye ya. Chineke onye kere ụwa, aga m ebunye ya. Onye kere ụwa, aga m ebunye ya elu. Afọ na-elake nke a, afọ na-elake ukwe nke a. Amen. Tata bụ ụka nke ise n'oge mmemme nke Lent. Ọnọdụ ka anyị agabago na ngwụcha, abanye next Sunday anyị enwee gịnị? Sister mechie ọnụ. Gwanụ m na achọrọ m ịnụ ya. So from next Sunday abanye gịnị? So okay, next Sunday bụ Palm Sunday. So emesịa Palm Sunday ga-edubanyezi anyị n'ihe bụ gịnị? Thank you. And then within Holy Week anyị ga-enwe gịnị? Easter Triduum. Onye ka nji tinyela n'aka ịtọ. Triduum 3. Easter Triduum. Holy Thursday, Good Friday, Saturday, and then Easter Sunday. Be active. Gbaa mbọ ka imecha ya ọfụma. Also, anyị si egosi Chukwu, we are here. Nke a one. Then nke abụọ bụ nke abụọ bụ nwanne anyị nwanyị rapụrụ ụwa n'ụwa. Joy. Nsị ka m welukwa afa Chineke kene unu niile, ma nwoke ma nwanyị, na mbọ anyị gbalụ n'isie n'ụzọ pụrụ iche. It's a very pathetic situation. Mana ọ ha na-akụzila anyị na ụwa n'ụwa, we are never in control. And ụwa n'ụwa, none of us na-determine ihe ga-eme echi. Maka na ọ bụ na anyị na-determine ihe ga-eme echi, enwero human grounds apart from spiritual grounds. Nwata nwaanyị nwa ga-eji wee rapụ ụwa. Ke reason? I think die nwụrụ na COVID or immediately after COVID. So many of us told us, ọ mgbe ka anyị ma onye ọ bụ. Sị anyị na onye dị etu a. Christian spirit, which is what we preach every day. Maka Christian spirit. Anyị bidoro nke oke kemelu, oke afọ emerọ. Anyị apụọ from ihe anyị na-eme. Christian spirit, we rally around her. Then emesịa asịkwa na mama ya nwụọ. Atụkọtakwa onye ọbụla gbabakwa ka emenyele ya, because we now saw na onye di ya nọrọ anọ nwere mkpụrụ ụmụaka abụọ. 10
I said, okay. Nyaka anọkatakwa lụpụta, I think one of the Sundays. Somebody say, na Joy. I said, okay, because onye ọbụla ụmụ nwanyị bụ alịbanụ. And we all started strategic meeting. Kedu ihe a ga-eme, kedu etu a ga-esi wee mee. Even though onwedo onye ghọtara ihe a na-akọ. Sọsọ mgbe ị ga-aghọta ihe a na-akọ bụ ọ bụrụ na ime attempt to step into that house. That's the only time your brain will get reset. Ị batara n'ime bie mgbe ka ị ga-aghọta ịnọ n'ụlọ ụka ekwuo ya etu a iwekwa ya n'okwu ọsọsọ ịbata n'ime ụlọ ahụ nene fụ onye a na-ekwu maka ya ya brain get reset ya. And the worst picture ị ga-enwe bụ if ya fụzia nchọnchọ ụmụaka na-aba ahụ for how hopeless life could be. And then you make a projection. Now, if something happens to this woman, what is the fate? Then, they took it up. They took it up. And I neke no nurinne ụmụnwaanyị ụnụ agbanika achọrọ m ịkpọba afọ ofu because I know a lot of names but I don't want to mention names but ụnụ agbanika as a body ebe a come for Christian spirit. And somehow ebe nchọrọ ịlụtụkwa aka bụ ka anyị rapid na-ezobe ihe mgbe ụfọdụ. Onye zobe ọya ezobie. Onye zobe ihe isi ike zobie. Onye zobe nsogbu adagbuo ya. But the worst thing ị ga-eme bụ gịnị? Izobe ọya. Don't hide illness. Don't. N'ọya na-aya mmadụ n'ụwa enwenalụ ndị ga-akaghị ma ihe ị nwere ike ime. Ihe nke a na-ekwu nke a as a body. Ihe ọbụla na-eme gị n'ụwa nwere onye ka gị mmalụ na nwa onye fugolo onye jelie, nwa onye fugolo onye fụlụ onye. A na-etu a ka a ga-esi mekata ewezọpụta onye ahụ. Mana ịma na mmadụ dị n'ụdị. Onye ọbụla nwere etu Chineke esi kie. And then when they achọ able burden to another person, they prefer to suffer and carry their own cross in their own way. Mana nke a bụ eziokwu ana na-arapụ onye dịka etu ya na chi esi kpa. Mana ọ bụrụ ọya. Ọya bụ ọya. Ọya bụ ọya. Ọkacha na mbido gwa onye mmanụ, jụọ dọkịta, jụọ onye ọbụla ị ga-ajụ, jụọ a lot of people, ịjụ onye a. Enwero privacy n'ọya. Ọya dịka nwaanyị dị ime, ọ sị na ya na-ezu ezo. Izogide. Ọcha. Maka na mgbe ihe so na ya ga-ebido enwere ga-aghọta onwe ya. So number one, don't hide illness. Then number two, socialize. Relate with people. Maka enwere onye mma onye ga-abụ chie. Munyelo ndị mmadụ amụ. Kene ndị mmadụ, hello, how are you? Kene ya, do it. It doesn't kill. Kama ọ ga-egbu ome gịnị? Ọzọpụta gị. Oyibo sụtara oyibo wee sị, no man is an island. Nobody lives in isolation. Nobody survives in isolation. Don't distance yourself from people who may love you or people who may help you. That's very vital.
Relate. Socialize. Don't be an island. Number 2. Then number 3. Go to necessary labs. Before. I need ụmụ nwanyị ekweta na ụmụ nwanyị na-adị more careful when it comes to healthcare. Ụmụ nwoke na-adị more careless when it comes to healthcare. Mana Chineke mere anyị niile ebele ma maka ihe m na-ekwu ma agwa onwe m na-agwa ụnụ. Chineke mere anyị niile ebele anyị bili n'obodo a. Gịnị ka ọ na-eri anyị? Call the doctor's office. Achọrọ m ime colon cancer. Achọrọ m ime mammogram. Achọrọ m ime this. Na ọ dị ka obele isi ọ na-eche na mgbe ọ wa gị iri nne. Na ọ dị ka obele isi ọ na-awa m na achọrọ m icheki ka m dị sure na enwero tumor. Just check. It doesn't kill. So that in ọ bụ na echekila afịa n'oge eji n'oge welume gịnị kwado onye ukwu wal. Mana ichelu ka abịa ka amalụ. And sometimes innate, and that's why it's also good to relate, because often when people, it's not now to go for an alum. Also, na mbolu kwali no nwere enyi nwoke ma enyi nwaanyị afọ alụlụ ejobu no colon cancer. O raise the consciousness n'ime gị. Gịnị ka ị ga-eme? Ije ụlọ ọgwụ. But when you don't relate, you don't talk, you don't call on the phone. Obi ọtagbuo gị. Biko no, maka chọrọsị nke ọzọ mee. Ọzọ emezi na, she's a very good soul. She's a very happy soul. She's a good person in her own rights. Mana onye ọbụla nọ n'ụwa nwere etu chi esi ike. A na-eme ata mmadụ ụta maka ọ natalụ chi. Abụrụ ajọ ihe. Onye ọ na nwere mmụọ na-edie. And you follow people from who they are and not what you think you want them to be. But nke a kwuru bụ a general guide and a general instruction. Biko no, ka anyị nwee ike tọọ atọ n'obodo a. Enwebe nje. Yesterday, one of the men on ebe ahụ 100 years. Ọ na-anya moto. 100. Ọ na-anya moto. And ebe m na relax bụ na coffee shop. Ebe a ka anọ bido nkata. Na coffee shop. O ji moto ewe bịa. 100 years. Ka anyị dokwa n'onwe anyị anya. Ma mụ, ma ụnụ nwa, ma okeke, ma okafọ. Nke a ga. Again, so ekene ka nkene l'ụnụ. Ekene m ụnụ bido n'onyeisi ndị nne. Wee gbadata ndị nne niile. Ma ndị bụ nni, ma ndị jere eficha ụlọ, ma ndị na-eku ụmụaka, ma ndị na-eje akpọta from school, ma ndị na-akpọna, ma ndị ụnụ agbalịka. I can't even stop thanking all of you. I can't stop. My phone calls, ma ndị akpọrọ, ma ndị na-alụ ọrụ oyibo akpọ ha debe nke a na-ede ede, ma ndị na-eweta affidavit, ma onweghị etu esiro je. Enwero, there was this, everybody was in. But the beauty of it again, bo na Chineke mekwuru ebele, I was reminded mba ume ọzọ, I jenyekwe ma last right, ma omekozu ejenye ma olili nsọ, nye last right. Melia confession, nwee ike nye the whole Catholic rites, but ọzọ emezina, ọnya the most important thing. Then n'ọmachi ihe ọgụ agụgasịla anyị tata. Ihe na ka nche lụtụ aka. Another nke m enwezi 5 minutes. Akpọmasị na ịfụnanya, hate and love. Hate na ịfụnanya, love. And ihe a bụ ihe anyị niile na-face every day. Ọkwa iflo ịkpọ gị asị. If somebody hates you n'ụwa, ịmụ amụ, kama ọ ga-afụ amụ ahụ ị mụrụ, ọfụkọla eze gị. Even ọ ma ihe ọ ga-eme ọfụ nni manyeghị n'eze,
ihe niile na-atọ gị, even onye ọ na-aga na-amụ amụ sọsọ ihe ọ ga na-afụ bụ ndị kpanyeghị n'eze, because there is hatred, obi ọjọọ bịa. Ije niile ibe ị na-eje, ije ha nke gị ọsọ ịfọ ka o si aga ka ọbọgwụ. So everything you do is wrong. Why? Because there is hatred. Even onwegodi nke imelu meta mma, ya ha imetalụ mma, ọ pụọ ọ ga translate here from where? From the negative. Jesus encountered that in several locations. Jesus na-achụ ndị ajọ mmụọ. Gịnị ka a gwara ya? Nọ site n'ike nke ndị ajọ mmụọ ka o ji achụ ajọ mmụọ. Jesu wee sị ya, oke, nyanwa na-achụzi ajọ mmụọ site n'ike nke ndị ajọ mmụọ. Ndị amụma bụ unu kedụzi ndị ha ji nke ha achụ? Why? Because they hated him. Gịnị ka eji kpọtali ya nwaanyị a? Ihe eji kpọtali ya nwaanyị a tata abụrụ maka na ha chọrọ, maka na ọ bụrụ na ha chọrọ igbu nwaanyị a, ndị kpọtali ya nwaanyị a ma akwụkwọ nsọ niile. They know the Bible from beginning to the end, the whole Torah. They know the laws. Maka ndị kpọtali ya bụ ndị Pharisee. Ha mịa na mbido ha na-atụgharị akwụkwọ nsọ, because if you read the life of the Pharisees, ha na-ebu nnukwu Bible. Ọ na-ha etu a, ha buru ha na-aga pụta na marketplaces na-atụgharị ya. Ime onye amara akwụkwọ fụzie ndị mma akwụkwọ, ụjọ abịaghị n'arụ. Ha buru ya ha pụta, ndị mmadụ enye ha oche, and they respect ha na. So they know the law. Mana gịnị ka ha mere? Maka na ha kpọchachalụ Jesu asị. They don't even want to see how many nọ na-eme. All they want bụ ihe anyị ga-eji wee mee gịnị? Incriminate ya. Ha sị ngwa nwaanyị anyị nwụdoro ya. If they want, they could have stoned the woman if they want to kill her. But they don't want to kill her. The woman is not their problem. Who is their problem? Christ. I said, yeah, why? Na ihe anyị nwụdoro ọ na-eme. N'iwu gwara anyị, because they now cited the law, which they know. Si anyị kugbuo ụdị nwaanyị a, ngwa gịnị ka ị chọrọ ka anyị mee? Jesu wee gosi ha na ya bụ Chukwu. Gịnị ka Jesu mere? Akwụkwọ nsọ sị anyị na o kpudoro iru na ana na-eme gịnị? Na-ede ihe. Na-ede. Ka m rapụ ịkpọ afa mmadụ ebe a. Maka ụdị a ka m ji akpọ afa mmadụ, mana mma agbọ. Ode John, enwere ọbụ John ebe a. John. Nwunye Elijah. Emmanuel. Nwunye Sunday. Anthony. Okay, ka m wepụ Anthony. Ọ na-ede, amana ihe ọ letara anyị bụ na ibe n'akwụkwọ nsọ, mgbe Nebukadneza mere ihe ọjọọ, aka Chineke bịa n'aja na-eme gịnị? Mene teke. Na-ede, ụjọ bịa Nebukadneza na-arụ. The finger that writes. Kedu ihe Jesu ji wee dee ha? Ihe Jesu ji wee dee ha bụ ka ya remind ya ha that it is the same finger that was fighting Nebuchadnezzar, who is a sinner. It is the same finger that is writing. Now, the finger of God. Reminding them who he is. That he is not just a man, that he is God writing. Onye tinye isi onyo, Emmanuel nọkwa ebe a, ọ na. Onye nke etinye onyo, Sunday nọkwa ebe a, ọ na. By the time you know it, because the Bible said, all has fallen short of the glory of God. All. Mani mana, ọ bụrụ na achọ igbu gị, akpọ gị asị chọọ igbu gị, onye ọbụla adị asọ. Everybody will be perfect, and you are the worst person until ha kugbuo gị. Ma Jesu gwa ha, ma unu niile nọ hie na-enwere ọdị, na unu niile bụ ndị ihe ndị be anyị na-akpọ asụ anị na akọrọ ji. Bụ onye ọ na-enechala onwe ya anya na Jesu nwee ntị irosi ya, kelisi ebe ha nọ. Onye ọbụla ebuga now or return more hate to love.
Kedu ihe ọgwa nwanyị? Ọ sị ya, if they didn't stone you, I will not condemn you. But go home and sin no more. Go home and be with me. Are you home? Go home and love your God. Go home and follow me. I am the way, the truth, and the life. That is love. That is love. My dear brothers and sisters, can you wepa akpọmasị na ndụ anyị? Can you wele ịfụnanya Chineke Jesu kụziri anyị tata wee na-eso mmadụ ibe anyị? Love thy neighbor as thyself. Amen. Ekwem n'otu Chineke, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nụ, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwaanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ, mmadụ ịtọ ga-edu anyị na ekpele. Chineke efula anyị n'anya, anyị na-ekene gị maka ngọzi gị na amala gị n'ebe anyị nọ. Anyị na-achọ iburuzi ọtụtụ ebumnobi anyị gosipụta gị, nwee nchekwube siri ike na ị ga-aza ekpere anyị. Onye mere n'igwe na ala,
site n'ebere nke Chukwu ha zuru ike na ndokwa. Ka anyị natazie isi a na-arụnye Chineke ebumnobi ndị ọzọ. I mere dị mma, aleluya. Ihe mere dị mma, aleluya. Chineke efula anyị n'anya, anyị eburugo ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị niile, ezinụlọ anyị na atụmatụ anyị niile na-erunye n'aka gị. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ ayọ ndị a niile nke anyị yọlụ gị, dịka iru anyị si wee dị iche iche, etu aka ebumnobi anyị si wee dị mkpa dị iche iche. Anyị wee na-asị ka igbola anyị mkpa ndị a niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
Chọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị, nna ji ike niile, inyela anyị amamihe dị otu. Kristi, biko chee ntị nụrụ ebere anyị bụ ndị ezinụlọ gị ji akpọku gị. Mee ka aja nke a anyị na-achụnyere gị wetara anyị ịdị mma n'ihu gị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa atọ ụwa site na Kristi dị nwe n'anyị, n'ihi na ọ bụ gị nwa tiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha were na-akwado n'afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ekpere na ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro ugboro n'emume niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji ejupụta na gracia nke ụmụ nke Chukwu. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site rukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m ka a ga-eduru nye maka unu. Otu akwa ka o sitere mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta gị. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ n'iko nke nzọpụta.
anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikpuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ ọbara nke Kristi pụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mmenụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ụta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wega na ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwara ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụta anyị na-arịọ gị, osebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị. Ka zọpụta n'anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-enye unu, udo nke m ka m na-arapụrụ unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nye m aka gị.
ụmụnne m na Kristi, nenu nwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe. Te dai Domine, et miserere, quia peccavimus tibi, a te sone, omni redemptor, o cuculos, nostras oblivientes, exalvi Christe, supplicatum praesens, a te de Domine, et miserere, quia peccavimus tibi. Right side of thy Father, cornerstone, path of salvation, and gate of heaven, cleanse the stain of our sins. Attende Domine, et miserere, quia peccavimus tibi. Just as I am without one plea, Lord, that thy blood would shed for me, and that thou bidest me to thee, O light of God, I come, I come.
Ka anyị yọọ ayịyọ. Chineke nna ji ike niile, inyela anyị ahụ n'ọbara nwa gị na oriri nsọ, biko anyị na-arịọ mekwa ka agụnye anyị n'akụkụ ahụ Kristi mgbe niile site na Kristi Onyenwe anyị. Otodiri Jesu, second collection. Ọ bụ n'aha Jizọs, mmadụ niile gbakọrọ n'ebe a. Ọ bụ n'aha ya, ikpere niile ga-abụ ala. Ọ bụ n'aha Jizọs, mmadụ niile gbakọrọ n'ebe a. Ọ bụ n'aha ya, ikpere niile ga-ebu gala. Ọ bụ n'aha Jizọs, mmadụ niile gbakọrọ n'ebe a. Ọ bụ n'aha ya, ikpere niile ga-ebu gala. N'aha Jizọs, mmadụ niile gbakọrọ n'ebe a. Ọ bụ n'aha ya, ikpere niile ga-ebu gala. Otodiri Jesu, in her parish announcement. Next week, the second collection will be for Easter offering. We count on your generosity. We invite you to journey with Jesus on the road to Calvary. Mass and Stations of the Cross every Friday during the Lenten season after the 8 a.m. and 7 p.m. Masses, bilingual. We remind you of the Divine Mercy Pilgrimage, April 27th. For more information, see the bulletin. We are preparing our devotions for Holy Week. We require 70 volunteers for the 7 p.m. Good Friday procession around the neighborhood. We need men and women to carry the lamps, the Blessed Mother and Jesus statues, and also to help us organize the procession. All volunteers should be in the church by 6 p.m. Thank you. Because all the paper circulate here for people to write their name and sign up. I hope that all our men and women in the back, they just passed it. It is for all of us. Because the parish Chitroka, our community, Igbo community, now participating in what they are doing. I put here before, during the last council meeting, how they feel that I have participated, that it is not all about money or about things like that. So please, the paper are passed around, both men and women, not just children. And of course, our young men, some of those things, the heavy and large. And then ladies, please sign up. Eba Kainga worship for the Good Friday procession. We've been doing it. So I show up more this year. And we have a list of people who did last year, but we want more people. And just in case some of our participants last year are not around. So we need men and women, not just kids. Please sign up. Solomon has the paper now. Sign up because I got pass here to the parish during this week. If you live within the route of the procession and would like your house to be one of the stops, please call the rectory.
Our religious article stand is open. We have a variety of books, novenas, and other religious articles. Please stop by today. We invite everyone to join us in praying the 1,000 Hail Marys devotion and on Saturday, May 10th, following the 8 a.m. Mass. 1,000 Hail Mary devotion on Saturday, May 10th, following the 8 a.m. Mass. April 14th is Reconciliation Monday, and we, along with all the parishes of our diocese, are having confessions from 2 to 4 p.m. and 6 to 9 p.m. The Lord awaits you. Let us take this opportunity to reconcile with God and our neighbor. Please be sure to read Father Jose's letter in the bulletin. Otori Jesu. Here, first Sunday of April. So, Ndinne, Diko Biano for your special blessing. Anyị were nne dị mma, anyị were n'obi ọma, anyị were nne dị mma, Virgin Maria. Anyị were nne dị mma, anyị were n'obi ọma, anyị were nne dị mma, Virgin Maria. Mary, Blessed Virgin Mary, Mama, I love you. Mary, Mother Mary, Mama, I love you. Where Mary, Enyemaka dị n'afọ dị nwenụ osebruwa n'ụlọ anyị osebruwa nọnyelu nọ Chineke onye fụrụ anyị n'anya na-ekwu ndị nna anyị na-echekwaba ha niile n'ofu n'ofu na-agọzi ha n'ofu n'ofu na-agọzi ụmụntakịrị ha n'ofu n'ofu na-agọzi ndị di ha n'ofu n'ofu. Anyị fụrụ ihe mere anyị n'oge na-agaghị aga. Anyị na-ayọ ka ụdị ihe dị etu a rapụ izute ndị nna anyị ọzọ, ka inye ha ọgwụgwọ nsọ n'ụzọ pụrụ iche, ebe ọ na-eme onye, ndị ọ na-eme n'isi, ndị ọ na-eme n'ụkwụ, ndị ọ na-eme n'aka, ebe ọ bụ na anya bụ nyanya dị. Anyị na-ayọ ka gị bụ Chineke bupụrụ anyị nya bụ nyanya, kama tinye mmụọ nke aṅụrị n'ime anyị niile. Mekwanụ ka anyị lụọ ka ọnụ ugbo nke gị bụ Chineke zụọ ụmụntakịrị niile nyere anyị, ka anyị na-edịkwakwa anụ nka wee nwee ike rie uru afọ nke ata n'ụwa anụnwa, ka ọ ga-abalị isi uru niile afọ nke ata n'ụwa anụnwa. Enwekwana ike binyelu gị na aṅụrị ebe a ga na-eto afa gị bido kịta ruo mgbe ebi ebi site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu jikere na-egọzi unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọ bụ onye na-aza mama, ọ bụ onye na-aza mama, mama ihe gị mma ka kemere gị, onye ọ na-adịrị mma, onye ọma, mama ihe gị mma ka kemere gị, gịrị mma, onye ọma, mama ihe gị mma ka kemere gị.
Onyoma, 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 dilema, onyoma. Otori Jesu, our community retreat, go this Saturday. Our retreat go this Saturday. I get me via the Zoom platform. I get send out the link to in our community forum so that everybody can join from there. Starting time is 12 noon. Please arrange to be there for our Lenten retreat this Saturday at 12 noon. Because I contribute for the parish support. Members are really responding. And when you're not donatable, please go to the platform or you meet our financial secretary on Ebe and give your support or give him your cash and redeem it. We are starting to redeem it already because I need here this Easter time, this Holy Week. Otori Jesu, Biko, Ndi community, our community members, I meet after Mass. I meet briefly. It's a stand-up meeting. I meet na garage, na parking garage where me because many years ago it is dry now and it's not too cold outside. So please, meeting had the important, please, and it won't take but maybe 5 minutes. Otori Jesu. On Wednesday here, our birthday today. Any birthdays? Or this week? Any birthdays? No? And when you not celebrate birthday? Okay. Anniversary. Please come up. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name